Igbo bụ Igbo, mma mma, ụtụtụ ọma, ụmụ Igbo. Ava m bụ nwaada Ada Igbo Success Ada Ọka. Achị m na tata ya tọtara ihe ọma, ogologo ndụ na arụ isi ike, ife akụ akụ, ife enwe enwe, ndụ nwoke, ndụ nwaanyị. Agbamniru ya bụ nke anyị. Onye na-achụ anyị ga-enwe ada, ma bịara igbu anyị ga-ebu onwe. Onye ọbụla sị na anyị ama ndị ya were ọnazere mmiri, maka na nwa eze anaghị efu na mba. Ịbụ nwoke, ịbụ nwaanyị, ịbụ obere, ịbụ nnukwu, na-agba mbọ, asị m na ifeọma ga-abụ nke gị. Ihe ọbụla bụ echiche obi gị, mụ nwa bụ Ada Igbo Success na-ekwu okwu n'isi gị ka ọ bịa na mmezu, maka na akụ fecha ọ daalụ awụ. Ọ bụ nwa bụ mkpa gị, ọ bụ ego, ọ bụ ezigbote di, arụ ike, ego oyibo, eji visa gị eji, achị n'anya rapụ ya, maka na Chukwu Okike agaghị ekwe gị were mara. Onye ọbụla na-ene anya ajọ anya, onye ahụ ga-ekpu isi. Ndị na-aṅụ ọbara ama nke anyị anya. Anyị ga-adị ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Ka m kene mmadụ dịka Mrs. Obiọma Ikegbunam, Lọlọ one of Ọka, Ebuka Okoye, Odogwu na Thailand, Alex Smith, Nnukwu na Jakarta, Adaeze Ikegbunam Tigo, Chukwunonso Arinze, St. Galaxy, Odogwu nwa na Russia, Emi Victorious, Arinze na Gwọgụ, Amụrụ onye na-ego na Georgia, Chester Amanu, Ngo Egwunife Wenga. Ka Chukwu gozie unu niile, nke onye na-eme ya gazie. Please follow me up on my Instagram account at Adigbo Success. Ndị na-esu anyị imi, ihe anyị na-eme adịghị.